ndị Igbo nwe m, ana m ekele unu na unu na-ewepụta oge n'ụbọchị taa isonye na ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie, ihe mmemme nke taa bụ nke pụrụ iche. Onye Chineke ji akwara ngwa ọrụ bụ onye ọzụzụ atụrụ Kumuyi ga-ejere ozi nke ike nke Chineke nọ n'ime ya site n'ozi ọma nke ọ ga-ezi anyị iji wee mee ka anyị nweta ngọzi nke Chineke n'ebe ọ bara ụba. Sonyere anyị. Jehova bụ Chineke ekwewo nkwa, ọ dịghị eme atụ agha, nke emekwa ha mma ugbu a karịa na mmalite. Unu onwe unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova. Lee anya na amaokwu nke 37, amaokwu 37. Otu aka onye nwanyị Jehova sịrị ọzọ, nke a ka m ga-ekwekwa ka ụlọ Izrel jụọ m ase banyere ya, ka m wee mere ha ya. M ga-eme ka ha baa ụba na mmadụ dịka igwe ewu na atụrụ. Ọ sị na anyị aghaghị ịrịọ ya, na anyị ga-abịakwute ya, were ndụ anyị nyechasịa ya, wee nabata Jizọs Kraịst dịka onye nwe anyị na onye nzọpụta anyị. Ngwa ngwa anyị mere nke a, ihe ọhụrụ ahụ ga-emezu n'ime ndụ anyị. Jọn isi 10 amaokwu nke 10 na Jọn isi 10 amaokwu nke 10. Lee ihe ọ na-agwa anyị n'ebe a: onye ori adịghị abịa ma ọ bụghị ka o zue, ka o gbue, ma lakwa n'iyi. Mụ onwe m bịara ka ha wee nwee ndụ, ka ha nwebigakwa ya oke. Ị ga-enwe ndụ ebi ebi n'abalị a. Ị ga-enwe ndụ ka mma n'ụbọchị taa, ndụ ezi omume taa, ndụ jupụtara na amara taa, ka ha wee nwekwa ndụ, ka ha nwebigakwa ya oke. Ha ga-enwebiga ya oke. Ịnọkwa ya, ha ga-enwebiga ya oke. Ọ ga-erute n'oge aka, ị ga-ekpori ndụ n'ime ndụ ahụ enwebigara oke, ndụ ebighị ebi ahụ. Ike ọchịchịrị niile, ike ekwensu niile, ụdị ọrịa ọbụla, ha niile ga-egbu ikpere si n'ime ndụ gị gbafue n'aha Jizọs. Lee anya n'oziọma Luk isi 10 anụmagụrụ amaokwu nke 17. Mmadụ 70 ahụ wee lọta, ha ji ọṅụ. Ị ga-eji ọṅụ wee laa. Ị ga-eji ọṅụ nke nzọpụta wee laa, ọṅụ nke ọgwọ nsọ, ọṅụ nke nnwere onwe, ọṅụ nke ndụ bụ ọkamma. Ọgụ ndị ikom atọ ahụ, ọgụ ndị ikom 310 ahụ wee were ọṅụ lata, si onye nwanyị, ọ bụ na ndị mmụọ ọjọọ ka a na-edo n'okpuru anyị n'aha gị. Agwa ochie ahụ, Lucifer ahụ, chọrọ ime gị ka e bụrụ ohu ya, ma ugbu a ọ ga-abịazi n'okpuru ụkwụ gị. Ha ji ọṅụ wee lọta, na-asị onye nwanyị, ọbụna dị ndị mmụọ ọjọọ nọ n'okpuru anyị n'aha gị. Lee na amaokwu 18. O wee sị ha, ahụrụ m Setan ka ọ dara rịị dịka amụma pụọ n'eluigwe. Ike ọchịchịrị niile, ike ekwensu niile ga-ada n'ihu gị. Ihe niile na-anọchiri gị ụzọ n'oge gara aga dịka na-ala taa, ha ga-agbafu n'ebe nọ n'aha Jizọs. Lee anya ihe iji alaji ugbu a, ndụ ọhụrụ ahụ, ndụ ọma ahụ, ọgwọ nsọ ka mma. Lee anya na amaokwu 19, amaokwu 19. Lee, enyewo m unu ike, enye m unu ike ịzọkwasị agwọ na akpị ụkwụ, na ike n'imegide ike onye iro unu niile. Ọ dịghịkwa ihe ọbụla ga-emerụ unu arụ ma ọlị. Ị ga-adị ndụ gị dịzuo ya oke. O nweghị ihe ga-akpọbi ndụ gị n'ụzọ, n'ihi ihe ọhụrụ nke ka mma nke onye nwaanyị na-aga ime n'ime ndụ gị ugbu a. Na amaokwu nke 20, o wee sị, na otu ọ dị, unu aṅụrịla ọṅụ na nke a. Biko, ọṅụ gị agaghị akwụsị naanị na azọpụtawo m, mba, kama na agwọwokwa ọrịa gị. Ị gaghị anọ naanị na agbapụtawo m, ị ga-aṅụrị ọṅụ na nke ahụ, ma ị ga-aṅụrị ọṅụ na ịbụkwa onye amụrụ ọzọ n'aha Jizọs. Otu ọ dị, unu aṅụrịla ọṅụ na nke a, na a na-edo ndị mmụọ ọjọọ n'okpuru unu, ma ṅụrịa n'ọṅụ na-edewe aha unu n'ebe n'akwụkwọ n'eluigwe. Aha gị ọ bụ gịnị? Ana m ajụ, gịnị bụ aha gị?
asị m gwa m aha gị. Aha ahụ Chineke nna ga-eji mkpịsị odee nke eluigwe dee ya n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ịhụ ka a na-ede aha gị, dee ya ka uri taa n'akwụkwọ nke ndụ ya n'eluigwe n'aha Jizọs. Mgbe edebara aha gị n'akwụkwọ nke ndụ ahụ, n'akwụkwọ nke eluigwe, n'akwụkwọ nke onye nwe anyị, ehihie na abalị, anya onye nwe anyị ga-adị n'ahụ gị. Ile anya n'aka nri, ngọzi. Ile anya n'aka ekpe, ngọzi. Ile anya ebe a, ngọzi. Ndị niile aha ha dị n'akwụkwọ nke ndụ, aha gị esiwo n'akwụkwọ nke ọnwụ, ọnwụ mberede, ọnwụ eru eru. Aha gị esiwo n'akwụkwọ nke ọrịa na-adịghị ala ala. Aha gị esiwo n'akwụkwọ nke ndị ihe ọjọọ kpọrọ n'ụwa, ndị a na-azọkwasị ọkpa n'isi. Esiwo ebe a wepụta aha gị, webata ya n'akwụkwọ nke ndụ. O nwekwara onye na-anụ olu m ebe a taa? Enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na dọkịta Kumuyi. Ndị oyi m, Jizọs ọkpara Chineke chụrụ anyị nnukwu aja nke na-ewute ogbugbo wee nye mmehie dịka o si wee dị. Akwụkwọ nsọ mere ka anyị mata nke ọma, na n'ezie na o mere ka ọ ghọọ mmehie onye na-amaghị mmehie, ka anyị nwere ike wee nweta ezi omume nke Chineke. Onye ọzọ atụrụ Kumuyi, onye Chineke tere ote mmadụ pụrụ iche, ga-abịa ugbu a ịkpọrọ anyị gaa n'iru Chineke, gaa n'isi nsọpụta nke amara Chineke na mgbaghara nke mmehie nke anyị na-enweta site na ya, dịka ọ na-ekpere anyị ekpere ugbu a. Dịka iguzo ọtọ, ana m aga ikpere gị ekpere ugbu a. Welite aka gị elu dịka m na-ekpere gị ekpere. Mụ na gị so na-ekpekọ ekpere a n'ebe a, ma na ndị nọ n'ọwa ozi, ma igwe redio, igwe telivishọn, ebe ọbụla ị nọ. Ekpere a bụ maka gị. Chineke nna nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị, onye nwe anyị. Anyị esiwo na ndụ ọjọọ nke Babilọn wee pụta, wee bata na alaeze Chineke ugbu a. Anyị na-arịọ gị ka ị na-abata onye ihu na onye azụ n'aha Jizọs. Gbaghara ha mmehie ha, hichapụ aha ha n'akwụkwọ nke ọnwụ, hichapụ ihe ọjọọ ha niile, ajọ omume niile nke oge gara aga nke mere na aha ha dị n'akwụkwọ nke ọnwụ, akwụkwọ nke ndị mmehie na ndị omekome. Onye nwanyị, gbaghara ha ma sachaa ha, mee ka ha dị ọcha karịa snow. Mee ka ndụ ebighị ebi biri n'ime ndụ ha n'aha Jizọs. Amara nke a ga-eji bie ndụ enweghere enwegha, nke amara Chineke sachara, dị onye ihu na onye azụ ugbu a. Mezuo ya, onye nwanyị, ka nzọpụta, udo nke obi ahụ, ọṅụ nke nzọpụta ahụ biri na ndụ onye ọbụla. Ekele dịrị gị, onye nwanyị, n'aha Jizọs. Mgbe ị nụrụ eme n'ikpeazụ, lee onwe gị anya, ọ nọ gị n'aka. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Nye anyị onwe anyị n'ụbọchị taa, ma ndị nọ ebe a, ma ndị nọ n'ebe ọzọ, onye ọbụla, ndị nọ n'ọwa ozi, n'ọgbakọ ọbụla, n'obodo ọbụla, na mba ọbụla. Onye anyị na-arịọ gị ka mwoghe ahụ nke ike Chineke na-arụpụta, ike nke ọgwụgwọ nsọ, ike nke nsọpụta, ike nke nnapụta, ike na-eme ka mmadụ nwere onwe ya, mee ka ọ pụta ihe ugbu a n'aha Jizọs. Ụdị ọrịa ọbụla, ụdị nhụju anya ọbụla, ụdị nrịarịa ọbụla, n'ebe ọbụla, onye nwe anyị, metụ ndị gị aka ugbu a. Gwọọ ndị gị ọrịa ugbu a, napụta ndị gị ugbu a. Nye onye ọbụla ihe ịrịba ama, ka anya ndị kpuru ìsì mepee. Ana m enye n'iwu ka unu mepee n'aha Jizọs. Ntị chiri echi, mepeenụ, malite na ịnụ ihe. Ire na-adịghị ekwu okwu, ka a tọpụ gị n'agbụ, ka ikwu okwu n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka ndị nwere isi mgbaka na ụdị ọbụla, ka a napụta unu, gwọọ unu ọrịa n'aha Jizọs. Ihe zara aza na-arụ onye ọbụla, ihe ahụ zara aza n'olu, gbafue n'aha Jizọs. Ori nwa nọ n'afọ, gbafue n'aha Jizọs.
ụkwụ chakakpom n'ebe ọbụla gbafue n'aha Jizọs. Onye nwanyị ihe ọbụla zara aza n'ihi kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Isi ahụ jupụtara na mmiri zaa aza ka isi akị oyibo, onye nwanyị ka ike nke Chineke gbapuo ya ka ọ zachapụ n'aha Jizọs. Gị bụ onye afọ agwọwo gị n'aha Jizọs. Ọrịa kansa ịlawo n'aha Jizọs. Ọrịa akụrụ na ịdịghị mma ọzọ ịlawo n'aha Jizọs. Ọrịa ọkpụkpụ azụ nke ihe metụtara na ọ dịghị agakwa ije ọzọ, onye nwanyị gbatịa ya ka onye akwụrụ chịm na-aga ije dịka dike na dimkpa n'aha Jizọs. Aka kpọnwụrụ akpọnwụ dike dị ndụ n'aha Jizọs. Ụkwụ na-ezughị ka nke ọzọ gbatịa ha ka ibe ya n'aha Jizọs. Ịda ngwọrọ ma ọ bụ ọrịa mkpọnwụ ahụ agwụwo gị n'aha Jizọs. Ebe ọbụla ma n'aka nri ma n'aka ekpe ma n'ihu ma n'azụ, ọgwụgwọ nsọ nye onye ihu na onye azụ n'aha Jizọs. Ma ndị na-ege ntị na redio ma na telivishọn, n'ebe ọbụla n'ọwa ozi na mba n'obodo ọbụla, ihe ịrịba ama na ọlụ ebube zoo ka mmiri ozuzo n'aha Jizọs. Onye nwanyị mezuo enyi onye ọbụla ọṅụ ju ebe niile, ọṅụ nke ọgwọ nsọ, ọṅụ nke nnapụta, ka ọ gbọọ kasa ebe niile n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, ekele dịrị gị onye nwanyị, emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs, amen. Ịnatawo nke gị o, gị na ya nọ n'ebe ahụ, ngwa tụlee onwe gị, ị ga-ahụta ọgwọ nsọ gị n'ebe ahụ n'aha Jizọs. Eze onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Ịmara papa. Anyị na-ekele unu maka iso ya anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mgbe ụmụ ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.